Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Anyị ga-amalite ofe nke ụtụtụ a site n'ịbụ abụ 100, hymn number 100. Mgbe onye na-emebi iwu si na mmebi iwu ya nke o meworo chegharịa mee ihe ekpere n'ikpe na ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. Aja niile nke Chineke bụ mmụọ tiwara etiwa, obi tiwara etiwa na nke egwepịrị egwepịa, Chineke ịdịghị elede ya anya. Onye-nwe-ayi Chineke anyị ka obi ebere niile na mgbaghara niile dịrị, n'ihi na anyị anụpụwo isi n'okpuru ya. Anyị egeghịkwa olu Jehova bụ Chineke anyị ntị ijegharị n'iwu ya niile nke o tinyere n'iru anyị. Ọ bụrụ na ya sị na ya enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na ya ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị, sachapụkwa anyị ajọ omume niile. Ya mere, ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe maọbụ kpuchie ha n'iru Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ ime ihe niile. Kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu. Anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-emekarị otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na-arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu na-arịọ unu ka unu ụra nọ n'ebe a na ndị nọ n'ụlọ, ka unu soro m n'obi dị ọcha na obi dị umeala wee jee n'ocheeze amara nke eluigwe na-azaso m. Mmadụ niile, Nna anyị nke pụrụ ime ihe niile, onye kasị ebere, anyị emewo akwụkwọ nsọ gị dịka atụrụ furu efu. Anyị zụtara izuzu ọchịchọ nke obi anyị, anyị emebi iwu gị dị nsọ. Anyị hapụ ihe kwesịrị ka anyị mee, anyị emewo ihe kwesịrị ka anyị mee. Ezi ndụ adịghị n'ime anyị, ma bido onwe anyị nyere anyị ebere. Anyị ndị ọjọọ nke ndị mere ebere, Chineke rapụ ndị kwupụtara ihe ọjọọ ha mere, weghachi
Chineke nke pụrụ ime ihe niile, nna nke Onye-nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwunye ndị ozi ya ka ha kwuwa kụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ. N'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị ụbọchị taa. Gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edubala anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Tobenụ Onye-nwe anyị. Abụ ọma nke dịrị ụbọchị taa, Abụ ọma 105, Psalm 105. A ga-ekwe ya ekwe. Jehovah,
anyị nụrụ ihe mmụta nke mbụ. Ihe mmụta nke mbụ ga-esi n'akwụkwọ nke abụọ Moses a na-akpọ Ọpụpụ, isi nke 3, malite na amaokwu nke mbụ ruo na nke 15. The second book of Moses, called the Exodus, chapter 3, begin to read at verse 1 to 15. Ma Moses na-azụ igwe ewu na atụrụ nke Jetro, bụ nna nwunye ya, bụ onye nchụaja Midian. O wee duru igwe ewu na atụrụ ahụ gaa n'azụ ọzara. O wee bịaruo ugwu nta nke Chineke. O wee bịaruo ugwu nke Chineke, ruo Horeb. Mmụọ ozi nke Jehova wee mee ka ọ hụ ya anya n'ire ọkụ site n'etiti osisi nta. O wee hụ, ma lee, osisi nta ahụ na-ere ọkụ, ma erepịaghị osisi nta ahụ. Moses wee sị, ka m wezuga onwe m hụ oke ihe ọhụụ nke a. Gịnị mere osisi nta ahụ na-ejighị rechapụ? Jehova wee hụ na o wezugara onwe ya ịhụ. Chineke wee si n'etiti osisi nta ahụ kpọọ ya oku sị, Moses, Moses. Ọ sị, lekwa m. Ọ sị, abịarula nso n'ebe a yipụ akpụkpọ ụkwụ gị n'ụkwụ gị abụọ, n'ihi na ebe nke gị onwe gị na-eguzo n'elu ya, ala nsọ ka ọ bụ. Ọ sịkwa, mụ onwe m bụ Chineke nke nna gị ha, Chineke nke Abraham, na Chineke nke Isaac, na Chineke nke Jekọb. Moses wee zobe iru ya, n'ihi na ọ na-atụ egwu ilegide Chineke anya. Jehova wee sị, ahụwo m n'ezie mweda n'ala nke ndị m nke dị n'Ijipt. Ahụwokwa m iti mkpu ha n'ihi ndị na-achị ha ihe ike, n'ihi na amawo m ihe mgbu ha niile, m were data ịnapụta ha n'aka ndị Ijipt, na ime ka ha si n'ala ahụ rigoruo ala dị mma nke sakwara mbara, ruo ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru na ya, ruo ebe nke ndị Kenan, na ndị Het, na ndị Amorat, na ndị Perizat, na ndị Hevet, na ndị Jebus. Ma ugbu a, lee, iti mkpu m Izrel eruwo m ntị. Ọzọkwa, ahụwo m mmegbu nke ndị Ijipt na-emegbu ha. Ugbu a kwa, bịa, m ga-ezikwa gị jekwuru Jetro, gị mekwa ka ndị m bụ ụmụ Izrel si n'Ijipt pụta. Ma Moses sịrị Chineke, onye ka m bụ na m ga-ejekwuru Jetro, na m ga-ejekwuru Fero, m ga-emekwa ka ụmụ Izrel si n'ala Ijipt pụta? Ọ sị, n'ihi na mụ na gị ga-anọ. Nke a bụkwara gị ihe ịrịba ama na mụ onwe m ezigawo gị. Mgbe ị ga-emeworị ndị m si n'Ijipt pụta, unu ga-efe Chineke n'elu ugwu a. Moses wee sị Chineke, lee, ma mụ onwe m na-abịakwute ụmụ Izrel sị ha, Chineke nke nna ụnụ ha ezitewo m n'ebe unu nọ. Mgbe ha ga-asịkwa m, gịnị bụ aha ya? Ọ bụ gịnị ka m ga-asị ha? Chineke wee sị Moses, abụ m ihe m bụ. Ọ sịkwa, otu a ka ị ga-asị ụmụ Izrel, abụ m ezitewo m n'ebe unu nọ. Chineke sịkwara Moses ọzọ, otu a ka ị ga-asị ụmụ Izrel, Jehova bụ Chineke nke nna ụnụ ha, Chineke nke Abraham, na Chineke nke Isaac, na Chineke nke Jekọb, o zitewo m n'ebe unu nọ. Nke a bụ aha m ruo mgbe ebighị ebi, bụkwa ihe ncheta m ruo ọgbọ niile. Okwu nke Onye-nwe-ayi.
Deum Laudamus. Amen.
Our second reading is taken from Paul's letter to the Romans, chapter 12, verses 9 through 21. Let love be genuine. Hate what is evil. Hold fast to what is good. Love one another with mutual affection. Outdo one another in showing honor. Do not lag in zeal. Be ardent in spirit. Serve the Lord. Rejoice in hope. Be patient in suffering. Persevere in prayer. Contribute to the needs of the saints. Extend hospitality to strangers. Bless those who persecute you. Bless and do not curse them. Rejoice with those who rejoice. Weep with those who weep. Live in harmony with one another. Do not be haughty, but associate with the lowly. Do not claim to be wiser than you are. Do not repay anyone evil for evil, but take thought for what is noble in the sight of all. If it is possible, so far as it depends on you, live peaceably with all. Beloved, never avenge yourself, but leave room for the wrath of God. For it is written, "Vengeance is mine. I will repay," says the Lord. No, if your enemies are hungry, feed them. If they are thirsty, give them something to drink. For by doing this, you will heap burning coals on their heads. Do not be overcome by evil, but overcome evil with good. This is the word of the Lord. Thanks be to God. Anyị ga-akwado onwe anyị ịnụ okwu Chineke site n'ịbụ abụ 152, hymn number 152. Ekpere Chineke, anyị na-eto gị, Chineke nke Abraham, Chineke nke Isaac, na Chineke nke Jacob, Chineke nke All Saints Igbo Anglican Church.
anyị na-akpọ isi ala nye gị, anyị na-ebuli aha nsọ gị elu, anyị na-atụrụ gị mma mma n'ihi na izu kwụrụ izu ị na-anọnyere anyị, ị na-enyere anyị aka, na-egboro anyị mkpa dị iche iche, na-agwa anyị okwu iji kasie anyị obi. Onye-nwe anyị, nara ekele, nara nsọpụrụ, nara mbuli elu, ka aja gị maka akpọ isi ala nye gị gbaa ụwa niile gburugburu. Nọgide n'etiti anyị, anyị na-arịọ gị n'oge a dị oke mkpa ịnụrụ okwu nsọ gị na ihe iji agba anyị ume, ịdịrị gị ndụ kwesịrị ekwesị. Ya mere, kwee ka okwu niile nke ọnụ m ya na ntụgharị uche niile nke echiche obi anyị bụrụ ihe a na-anara nke ọma n'iru gị, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Biko nọdụ n'ala, keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ndị nọ n'ụlọ, keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Anyị na-anụ. Chineke gọzie unu na ọ masịrị unu ịnọnyere anyị n'oge ofufe nke a. Ọ bụrụ na anyị ele anya n'ihe edere n'akwụkwọ nsọ nke anyị gụpụtara taa, ọ dị ọtụtụ ihe ga-enyere anyị aka ịnụrụ okwu Chineke, ma ọ bụ ihe anyị ga-erite n'uru n'ihe edere n'akwụkwọ nsọ. Anyị lee anya na ebe a gụrụ anyị na agba ochie, in the Old Testament reading for today, we hear the God of Israel, the God of Abraham, Isaac, and Jacob, confronting Moses or meeting with Moses in the burning bush, the little thicket, the little bush that will burn but will not be consumed. God spoke out of that burning bush to Moses. I have seen the suffering of my people, and I have come to deliver them. I have seen the sufferings of my people, and I have come to deliver them. Beloved people of God, let me assure you, without any equivocation, without any doubt, that God sees you. He sees you in the things that you are going through. He sees you in the sufferings of this time. He sees you in the restrictions of this time. You will want to go and hug your brother, hug your sister, come to church with them, and you can't come because of the restrictions of the pandemic we are going through. God sees your suffering. Ndị okenye anyị, Chineke na-ahụ mkpa unu. Amara m na ọ dị unu mkpa ịbịa bịa fee Chineke n'ebe a. Chineke mara adịghị ike unu. Ihe ọ na-agwa anyị bụ na ya na-abịa, na ya abịala ịzọpụta ndị nke. Hallelujah. God sees our needs. He sees our sufferings. He sees those who are persecuting us. He sees those who are speaking evil against us. He sees the things that the devil is using to want to destroy us. But, oh, touch not my anointed. Do my prophet no harm, says the Lord. Hallelujah. And I'm not just quoting raw scripture. I am telling you how it's going to be. God will not allow his own to be destroyed. Remember last week, he says that you are like the apple of his eye. And he's going to protect what belongs to him with everything he's got. Even if it takes giving his own son, Jesus Christ, to die on the cross for you. Jesus. Hallelujah. But because let me say that is not my sermon for today. My sermon for today will come from the New Testament reading, and I want to talk about the evidence of a transformed life, the characteristics of a transformed life. You know, there are so many people who glibly call themselves Christians. Abu Onyenke Christ. Abu Mwachineke. Amurumoso. Beloved one, if that is who you think you are, oh, let me tell you today,
that there are some responsibilities that go with that privilege of being called a child of God. If you're a child of God, born again, filled with the Holy Spirit, a disciple of Christ, or maker Christ, then that is a privilege to be called sons and daughters of God. But please, today we want to talk about the responsibilities that go with that privilege. There are two choices that we can make as people who think they are children of God. And the choice that we make in this matter is going to be very consequential concerning what happens at the end of life. And Paul states those options or those choices very clearly in our New Testament reading for this morning. I'll rather begin to read from verse 1 of that Romans chapter 12. In that place, Paul, speaking to the Christians in Rome, people who say they are now born again, filled with the Holy Spirit, this is what Paul says to them. He addresses them and says, I beseech you therefore, brethren, meaning brothers and sisters, by the mercies of God, that you present your bodies a living sacrifice, holy, acceptable to God, which is your reasonable worship. And verse 2, very, very important. And do not be conformed to this world. That's the first option. Being conformed to this world. Be not conformed to this world, but be transformed. That's the second option. By the renewing of your mind, that you may prove what is that good and acceptable and perfect will of God. In that verse 2, lie the two options we talked about. You can either conform to the world or be transformed from the world by the renewing of your mind. Let me try to explain to you what it means to conform. Being conformed to a thing means to be in accord. To be in accord. To agree with. To accept without question the customs and practices, the traditions and prevailing opinions of the world. That's what it means to conform. That is conformity. Conforming to the world means to do exactly what the world presents to you to do. Without question. Onye-nke Christ. Are you conforming to the world the way you live your life? Ịgarụ n'ọrụ otu ọwụlọ wakararị anya emenwe ya. Gaa nọrọ n'ụlọ gị. Di gị ma nwunye gị kwuo otu ọwụlọ ekwudere ya. Ya sọ o nwere onye na-eji asa akụwasa wee mee gịrị akụwasa. Is that your attitude to life as a child of God? Is that how you view this world? A child of God says, sometimes, we Christians are tempted to do that, especially when people come to our face and want to destroy us. The old man in us surges to the front and says, whatever you want, I'll give it to you. But that's not what we are supposed to do. Paul says, do not, that's the advice, do not be conformed to the world. The world's standard is do me, I do you, God no go vex. Tit for tat. That is the standard of the world. But Paul says to the Christians, do not conform to that. The tradition of the world is, I choose a shame. Onye lụrụ nwaanyị ọhụụ. Yala nwunye ya ebiela for 1 year, 2 years, adịghị nwa na amụta.
ha gara si ebe ebighị laa village. Otu nwunye nna ya sị enyoko ka gị na nwunye gị biri afọ laba adịghị ihe mebere bịa njem eji esighị ebe anyị ga-ịgarụ ya dị mma. That woman wanted to take them to the dibia because in her estimation, God has failed. Therefore, let's forget about God and go to the dibias. Do you see yourself, child of God, as one who has alternative to God? Chineke go, Chineke ogi ikpe katara ma ọ na-aza ya gaa chọrọ chi ọzọ gawa. Are you one of those ndị ofufe Anglican kpọrọ ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ? Ekwere m na Chineke ya gbuo m ha m eji m ya mere m ihe m chọrọ ya si ya mere m mụ na ya kwụ ya emeghakwanara m ya mụ na ya kwụ. There was a man who spent 15 years with his wife, no child. Then the people of the place said, na ikwu iwe onye oke marụla chọọchị ndị kwa na otu ị ga-eji nwụọla enweghị nwa ị ga-ebi anya ga-alụrụ agha nwaanyị ọzọ. The man said to them, my people, I have known this God that I am serving for so long. He has been so good to me that I cannot fail him now. I cannot begin to do something else now. It's been a while with God. Hallelujah. I love to hear that. Those old men, those people who will hold on to God and refuse to do anything else except to believe in him. I'm following him. Miri maramu, ebem neso Jesu, anwụcharamo, ebem neso Jesu, okwuche kpọrọ m mana o wutere m, ebem neso Jesu, Jesu dubemo ahalamo. That's their song. That used to be their song in those days. I am following the Lord. If he does what I want, fine. If he doesn't, he is still God. I'm going to follow him all the days of my life. Do you know, after 15 years, that man was surprised by God. The same wife whose womb had been shut for 15 years became pregnant and bore a son that is a member of All Saints Church today. Hallelujah. And God honored this man. I remember that same man came to the United States once. And a time came when he became sick. And they took him to one of the hospitals in the area. And they called me to pray for him. We prayed for this man. The doctors had said, there is no hope. Maybe 3 weeks, 4 weeks, we'll be talking about something else. After we prayed, and the family did some things, tried to take him, let's take him home before he dies here. They took him home. That man lived for another 10 years before he died. That is how God honors those who honor him. He says, those who honor me, I will honor. But those who despise me shall be lightly esteemed. Hallelujah. If you honor God, God will honor you. If you despise him, you will be lightly esteemed in the eyes of God. Do not be conformed to the world. The world standard is but the standard of God is Jehovah. Hallelujah. So to be conformed then is to follow the standards of the world. Do what the world says to do. If you want to tell the others to just survive, go and survive like that. That's what a mother said to her daughter when the daughter was sent home to come and get her school fees. I think school fees survive. A mother is giving her daughter that advice. Asking her daughter, who is a child of God, to follow the standard of the world. The other daughters, the other girls who give me what you have and I give you what I have. All kinds of things. But this girl said, I will not do it. And when the children of God had it, they said, sister, I thank God you resisted. You will go wherever you want to go. And Christians paid her school fees.
That's what happens when you insist on what the Bible says. Okay, then let's leave conformity. Or say, do not be conformed, but the alternative, be transformed. That's Paul's advice. Be transformed. Let's see what transformation means. Transformation is the tough one, yet the one that God asks us to do. To be transformed, then, is to be different, to allow yourself to be transformed, to be changed into something else. Transformation is not just reformation. You know, when we had, in those days, we had reformatories. No, that is a physical thing. Only when you birth a pig, guess where he goes back to? To the mud. Because you see, what I saw the hallelujah. I'm a mini lemrania asafle. But you never copy Jesus the alima. Oh, yeah, it's such a many yellow man copy my yellow mayala. Yabafakayele megini, capilation. Therefore, to stop copy from Ishishi, that is what we call transformation. Removing the thing that makes you conform to the world, the thing that makes you sin. Remove it. And the only one that can remove it is the Lord Jesus Christ. When you give yourself to him and you abide by his word and you pray for his grace and his wisdom and his strength to resist temptation, that is what is going to bring the transformation. He says, by the renewing of your mind, not by egal abatrum. You see, because but when you get transformed by the renewing of the mind inside, the Bible says, out of the abundance of the heart, the mouth speaks. Out of the abundance, from the bottom of your heart, why is it that you claim to be a Christian, and every time you talk, she goes, the man says, that's because the transformation has not taken place, even though we claim to be Christians. Paul says, I want you to be transformed. Stop conforming to the world. I want to take a moment, wherever we are, to consider these two options. What have I been doing with my life? Have I been conforming to the world, or have I been transformed by the renewing of my mind? Also, this transformation is the only way you can worship God acceptably. It is your reasonable worship. All right. So then let's come to the crux of the matter. How then do I know that I have been transformed? That's when we talk about the evidence of a transformed life. What is it that is in me? What is it that I should be doing so that people will know that I am truly transformed from the inside out? How do they know? When people see me, when people hear what I say, see the way I do my things, how will they know that I am transformed? Paul, after giving us the words conformity and transformation in the first part of that chapter, in the second part, he now gives us the practical outworking, the practical characteristics, the things that a Christian will do, and people will say, yes, that man, that woman is a child of God. And that's what we read in our second lesson from today, from Romans chapter 12, verses 9 to 21. 9, verse 9 opens by saying, let love be genuine. Hallelujah. If you're a Christian, or say, if you love your brother or your sister, then there's a way of making people know that you love them. Not just words. If you see your brother sick and hungry, bro,
ego gị jinye aka ya rie ihe dị n'ime akpa gị. Ị mara na sị nwanne gị a otu o jiri kpaa agwa na otu o siri mee ọmara na otu ụdị uwe oyi bịa gosiri gị na elere anya agụụ ji ya. O nweghị mgbe ị gara jide nwanne gị kasị bụrụ ahụ na m otu iji akpa agwa taa ọ dịkwa mma nwanna biko hafụwa kara m gịnị mere ya gwa gị sị ịhụ na otu anyị bịara nọ nga gbuo adịghị shishi gbọtọ gasị oke nwanne ngwa were $1 efu gị were ya zụrụ. That's how to show. You don't show love by talk. Also, let love be genuine. A good area of time. In verse 9, look at it. Our second reading in Romans chapter 12, verse 9. It says, let love be genuine. Hate what is evil. Hold fast to what is good. So, love be genuine. Okay. How do I know that I love? Or what kind of love are we talking about? If you look from the Old Testament to Jesus, now to Paul, you will hear that there are two objects of our love. There should be two objects of our love. The first object, the first and foremost, will be our God. Love the Lord your God with all your heart, with all your mind, with all your soul, with all your might. And then love your neighbor as yourself. And let that love, more love for Chineke, more love for Madhibegi, let it be genuine. The word genuine is important. Ịhụnanya gị bụrụ ịhụnanya n'ezie, ọ bụghị ịhụnanya egbugbere ọnụ ịhụnanya onye ọnụ kpọrọ, ịhụnanya gwa m ọjọọ ma ọjọọ. That's not ịhụnanya. Ịhụnanya gbara n'ihu gwọ mpịtịla asị, ọ bụghị ka ịhụnanya kwesịrị ekwesị. Let love, your love for God and love for your neighbor, love for your enemy, let it be genuine. Let it be genuine. Let it be true. Egwu ala n'ime obi ga-ahụ na ịhụnanya si n'ala ala obi na-apụta. So when it is genuine, what will happen? He says, when your love is genuine, love for God and love for your fellow men, when that love is genuine, it will lead you to hating what is evil. It will lead you to loving and holding fast to what is good. That's number one. Then he goes on, he says, love one another with mutual affection, outdo one another in showing honor. Outdo one another. There are so many things to unpack in this particular chapter. Outdoing one another in love. What it means to outdo one another is like there is a competition. When we are during our harvest. Guru otu Ruth, na otu Esther, na otu Sarah. Competition. Healthy competition. It says, outdo one another. When you are showing love, give him love. I now compete. Genuine love. Hallelujah. When you are trying to show me love, I say, one name Jirim Siahum Nanyota, Olotum Gezi Achianam. Elana, Otige Sisia, Nihunana, Akako Mereg, one name Jirimana the other day, ye make a can, Nikam Giji Makaria. Let's try to outdo one another in love. But the negative is what the devil presents to us. Forgive my language, forgive my French. Sorry, shut up. When you want to do back, when you maintain that do me, I do you, God no go vex. One blow, gain you 7 blows, 1 blow, 7 apples. Then that's the way the world operates. And the Bible says, do not conform to the will of the world, to the pattern of the world, to the ways the world does its own things. But let love be genuine. Try to outdo one another in love. Verse 11. The way I show that I love God and I love one another is that we don't lag in zeal. Verse 11. Do not lag in zeal. Be ardent in spirit. Serve the Lord. Rejoice in hope. Be patient in suffering. Persevere in prayer.
contribute to the needs of the saints, extend hospitality to the stranger. That's how you show. That is the evidence of a transformed life. The evidence of a transformed life. Bless those who persecute you. Bless and do not curse them. Rejoice with those who rejoice. Weep with those who weep. Live in harmony with one another. Do not be haughty. But associate with the lowly. Do not claim to be wiser than you are. Do not repay evil for evil. You see what we are talking about? The evidence of a transformed life. The characteristic of a transformed life. Do not return evil for evil. Please look very much at verse 18. I want you to, the Bible again, with a pen or pencil, may I underline. Also, if it is possible, verse 18, as far as it depends on you, live peaceably with all. Let me stop and talk a little about this. If it is possible, as much as it depends on you, live at peace with others. Do you know, and I know that there are so many people listening to me now who fall prey to this problem. Onye-nwe-ayi, like this brother has done something wrong to you. And probably has come to plead with you and say, nah, let's be friends, let's be brothers and sisters as we used to be. Yes, you know, Obela Georgia. Okwamanage, I get who is here. Any amanage warakem, Obelata. That's not the way the child of God operates. That's not the evidence of a transformed life. The evidence of a transformed life, brother. The evidence of a transformed life, sister, I'm looking at you, you are looking at me. The evidence of a transformed life is that as much as it lies within you, and as far as it depends on you, all the very possible give me, if indeed you're a child of God, if indeed you're a Christian, let today be the last day again, with that brother or sister. Amen. Church, you say no amen? Amen. Everybody, even if we're watching a kibbe. Yauru no rehuji mejogi. Gay kishes, and ya man, I met that one yangwa, Gawara, let it be like this forever. I want to assure you that this is one of the things they make for that here. I want you to call that brother today. Call that sister today and say, it lies within you, you can do it. Don't let the devil tell you you can't do it. Don't let the devil tell you it's going to be like this forever. It's possible that this person has been your friend for a long time in the past. And then at a point in your lives, something happened. And then you said, this man is taking my friendship with him for granted. I'm going to teach him a lesson. This woman is taking my friendship with her for granted. I'm going to teach her a lesson. And forgive me for being chauvinist at this point. That's the way some of us behave. And how can that show that you're a Christian? How does that portray you as one who has been transformed from within? The Bible says, as much as it lies within you, and how it lies within you is that you have a phone. You can make a call right this minute, or even after this service, make a call to that person and say, bro, because of the word of God I had today, let's bury the hatchet. Let's be friends again. And plan to meet and hug one another and throw away the enmity to the shame of the devil and to the glory of God. Amen. As much as it depends on you, live peaceably with all men, with all.
men and women. Beloved, never avenge yourself. That is another major issue. Never avenge yourself. For it is written, vengeance is mine, says the Lord, I will repay. Vengeance is mine. Hara chiro. Iro derichi. Huh? Not iro ngawanti. Iro derichi. Leave it to God. Don't let the devil lead you to say, you do me, I do you, God no go vex. He says, do not avenge yourself. Leave it to God. Vengeance is mine, says the Lord, I will repay. Come on. If your enemy is hungry, give him food. If he is thirsty, give him drink. Paul added something there that is a little controversial. Let me do it to heap coals of fire on him. So you can do it. You can do it to please yourself. Okay. Let me do it so that you check out. No. Oh, Chineke Jake, was I check walk. Oh, Chineke Jake, I was check walk, not you. All you have to do is to do good to even those who don't love you. Beloved, verse 9 to the end, or 21 of Romans 12, shows us what it means to have a transformed life. My prayer today, beloved ones, is that each one of us will know the transformation that brings renewal, the renewal that brings transformation in our lives, so that God will be glorified in us. Let's bow our heads in prayer. The word of God may have touched off something in your heart this morning. And the devil may be playing a number at you by saying, yes, this is Okwuchukwu, because I'm on your church, you can say that, and the devil can win this battle. But you can look beyond Okwuchukwu's son and look to what God is saying to you in your heart and do the right thing. As long as it depends on you, be at peace with all. Let there be peace between you and your brothers, between you and your sisters. And one preacher said it well. The fact that you are now making peace between you and that person doesn't mean that that person will have to be your bedfellow or your hand-in-hand partner. It means that there is peace between you guys. Anytime you meet, it is peace. No longer quarrel, no longer hate. You can pray right now and say, Father, give me a renewed mind, and let the result of that new mind be that I will be at peace with all, that I will reach out to those who are hungry. I will help those who are in need. I will help those even who teach me the word of God. Make that determination in your heart, and let God help you to take it through. Also, even be hospitable to strangers. Huh? That is the characteristic, the evidence of a transformed life. Will you ask God? And when I have been preaching about a transformed life, you haven't even been a Christian at all. You have not given your life to Jesus. You still have a long way to go. The first thing to do is to say, Lord Jesus, please come into my heart. Be my Lord and my Savior. Take away my sin. Draw me, make me a member of your extended family. Let me be a child of God. For as many as received him, he gave the power to become the children of God. God can make you his child today. And then you will begin to live a transformed life, and people will see it in you and give glory to God. Father,
Thank you for giving us this passage in your word that invites us to live transformed lives, lives that are transformed by the renewing of our minds, so that we may do your will as stated in your word, having genuine love to one another and to you, our God, ministering to the needs of the saints, being hospitable to strangers, not avenging ourselves, but giving place to offense, knowing that vengeance is yours. Help us, Lord, to be transformed people through Jesus Christ our Lord. Amen. Okwu ya bụ ENA, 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 amen. Okwu ya bụ ENA. Biko ka anyị guzo n'ọtọ n'ebe ọbụla anyị nọ, ka anyị guzo kwupụta okwukwe nke ndị ozi mmadụ niile. Ekpere m na Chineke bụ Nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe na ụwa. Ekpere m na Jizọs Kraịst, naanị otu ọkpara ya, bụ onye nwe anyị, onye a tụrụ ime ya site n'ike Mmụọ Nsọ, na nwanyị nwoke bụ Meri, mụrụ ya. Ọ nwụrụ ahụ n'ụbọchị Pontius Pilate, a kpọgidere ya n'obe, ọnwụnwa, elie ya, ọrịdara n'ala mmụọ. N'ụbọchị nke atọ, o sikwa na ndị nwụrụ anwụ bilie ọzọ, rịgoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri Chineke bụ Nna nke pụrụ ime ihe niile. N'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na Mmụọ Nsọ, na nzukọ Katọlik dị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị kpere Chineke. Onye nwe anyị mere anyị ebere. Jehova, mee ka anyị hụ ebere gị. Jehova, zọpụta ndị niile na-achị obodo anyị. Were ezi omume gị yikwasị ndị ozi gị. Chineke, zọpụta ndị nke gị. Jehova, nye udo na mgbe anyị. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime anyị. Ka ọleta nke dịrị ụbọchị taa, Sọnde nke 12 ka Trinity gasịrị. Chineke nke pụrụ ihe niile, nke dị ndụ ebi ebi, onye na-ejikere mgbe niile ịnụ olu anyị karịa ka anyị na-ejikere ikpe ekpere, onye na-enyekwa anyị karịa ka anyị chọrọ maọbụ ka anyị kwesịrị inwe, wụkwasị anyị ebere gị bara ụba, gbaghara anyị ihe niile akọnuche anyị na-atụ egwu, nyekwa anyị ezi ihe niile nke anyị na-ekwesịghị ịrịọ, ma ọ bụghị site n'ọlụ ọma na ogbugbo nke Jizọs Kraịst bụ ọkpara gị na Onye-nwe anyị. Ka ọleta nke abụọ n'ihi udo. Chineke, onye wetara udo, gị onye hụrụ ịdị otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe anyị na-efe gị bụ ịpụzu n'oru dum, lụọra ya ọgụ bụ ndị oru gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị onwe gị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ka ọleta nke atọ n'ihi amara. Jehova, Nna nke eluigwe, Chineke nke pụrụ ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara ya udo wee ruo n'ọtụtụ ụbọchị taa,
biko were ike ukwu gị lụọrọ anyị ọgụ n'ime ya. Kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla dị ize ndụ, ma ka e wee dozie omume anyị niile site na nchịkọ gị na ime ihe niile ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ugbu a anyị ga-ekpe ekpere ndị dị iche iche. Let us begin our prayers by first remembering all those who are sick and shut in. Comfort and heal all those who suffer in body, mind, or spirit. We pray for the members of our church listed below and for others you may remember. Give them the courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy. Let us pray for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on these your servants as they begin another year in their lives this week. Grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in goodness all the days of their lives. Lord, in your mercy. We pray for those who celebrate their marriage anniversaries this week. O God, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual unity between Christ and his church. Send therefore your blessings upon your servants who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy. We pray in remembrance of all those and the families of those who have died in the faith of Christ. Almighty and eternal God, from whose love in Christ we cannot be parted, either by death or life, hear our prayers and thanksgiving, for whom we remember this day. Fulfill in them the purpose of your love, and bring us all with them to your eternal joy. Lord, have mercy on those who mourn, who feel numb and are crushed and are filled with the pain of grief because of their loss. Grant that they may know the consolation of your love. Lord, in your mercy. O God, our refuge and strength, a very present help in trouble in this challenging and uncertain time of global pandemic and public health crisis, we come before you offering our prayers on behalf of those in need, the church, and the world. We pray for the church, for our fellow members in the body of Christ throughout the world, the Episcopal Church and Anglican communions, for Michael, the presiding bishop of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops, the clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name, that they may not grow weary of proclaiming the gospel of Christ and serve as a beacon of hope to a suffering world. Grant that our churches and communities of faith may reflect your love. As they minister to the most vulnerable among us, fill them with your Holy Spirit as they work to be your healing hands and feet to all in need. Lord, in your mercy. As we pray for all the nations of the world, let us remember all who are in authority and bear the responsibility of leadership, for the heads of states, local and community leaders, and other political leaders all over the world. We remember especially the leaders of the different factions here in America and at our home country, Nigeria, that you will, for our world, be accomplished through the decisions they make. Lord, give them the wisdom and a vision of peace and reconciliation in our troubled society. Guide the people of this land, especially during this time of elections for all nations, in the ways of justice and peace, that we may honor one another and serve the common good. Lord, in your mercy. God, you created us to love one another and to live in peace. Not peace that is full of struggle, nor peace that is blinded to injustice, but peace that makes whole what now is broken. We remember people all over the world who struggle against racial, ethnic, and religious injustices. We pray especially for the nations of America, where there is a widespread protest and outrage
triggered by the killing of black people and other minorities. Most recently with the killing of Jacob Blake, highlighting not only the police violence against people of color, but also inequalities in health, education, employment, and endemic racial discrimination. In our country, Nigeria, where the Funalis and Muslim groups enabled by Muslim leaders in authority persecute Christians, and elsewhere in the world, where men and women have established loved and violent and oppressive societies, and for those whom war, natural catastrophe, and famine have robbed of their homes, families, and friends. May they be filled with your strength and wisdom, and grant that where their love of man has failed, your divine compassion may heal. Lord, in your mercy, we pray for all those who are affected by the coronavirus around the world. Heal those who are sick with the virus. May they have access to medical care and regain their strength and health. Grant them your healing grace. Give strength to all who are caring for loved ones and remove the presence of fear and anxiety from our hearts. That being confident in your providence, we may be generous in sharing our resources. Lord, in your mercy. We pray for all the healthcare workers, especially the healthcare workers from All Saints Igbo Anglican Church in our community, who with hearts of service stand on the front lines of providing care. Grant them courage and protection as they put the needs of the public safety before their own. Bless the scientists and researchers around the world as they combat the virus, that their work may yield knowledge to develop a vaccine, treatments, and improved measures to reduce the spread of the coronavirus. Lord, in your mercy. Heavenly Father, you have promised through your Son, Jesus Christ, that when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayers in love and mercy. Fulfill our desires and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ our Lord. Amen. Biko ka anyị werekwanụ nwa oge cheta ihe ndị ọzọ dịrị anyị n'ekpere. Anyị ji ohere a na-enye ekele enwere nwanne anyị nwoke na nwunye ya ndị nọrọ na-ebula nwa ha nwaanyị ebe ọ na-aga skuul. Ha pụọ n'ụzọ nwee aksidenti dị ọjọọ nke mere na moto ha kụkasịrị nke ọjọọ, ma ekele dịrị Chineke na ọ dịghị ihe ọbụla merụrụ ha ahụ. Ha dị ndụ n'ala ndị dị ndụ n'ụbọchị taa. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Anyị na-ekelekwa Chineke. Ọ dị otu nwanne anyị nwanyị onye nọ n'ebe dị anya na-ege ihe anyị na-ekwu. Ya ezi ozi si agwa anyị na taa ụbọchị ya, anyị cheta ya n'ekpere. Nwanne anyị nwanyị a, anyị na-ekele Chineke n'ihi ya. Ọ bụrụ na ile anya ebe anyị na-ekpe ekpere banyere ọha mmadụ, ị ga-ahụ aha nwanne anyị nwanyị a na-akpọ Beatrice Osakwe, ọ mama nwanne anyị nwoke Aike Amadi. Anyị na-ekele Chineke n'ihi ụmụnne anyị ndị ọzọ ndị a, tụmadị nwanne anyị nwanyị Eunice Okoro na ndị ọzọ ndị ihe banyere okwu Chineke na-emetụ n'obi. Ha soro anyị na-arụ Chineke ọrụ. Ihe metụ ha otu a, anyị na-ekele Chineke n'ihi ya. Taa mgbe anyị na-eme mme ncheta ọmụmụ ụmụnne anyị ndị a, Eunice Okoro, Beatrice Osakwe na ndị ọzọ niile ahụ edere aha ha. Keleenụ Chineke n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Ọ bụ ezie na anyị ekpele na bekee, ma ọ dị mkpa biko na ụmụnne m ka anyị were olu Igbo ejiri mụọ anyị kpọkuo Chineke si ya biko gbatara ụmụ Igbo ọsọ enyemaka. Kemgbe anyị lọrọ ụwa, ọ dịbeghị onye bịakwutere anyị bịa si n'ala nna anyị wuki ya. Ma lee Chineke anyị otu ndị Fulani ndị Alakụba ji abata n'ala Igbo bịa na-akọrọ n'ala Igbo ozike ha. Anyị enweghị egbe na mma anyị ga-eji lụso ha ọgụ. Chineke bilie buso ha agha n'ọnọdụ anyị n'aha Jizọs. Kwee ka ala Igbo nna nna anyị hafụrụ anyị bụrụ ala Igbo, ka ọ ga-abụkwa mgbe anyị nọchara ebe alawa anyị hafụrụ ya ụmụ anyị. Ọ dịghị onye Awụsa
maọbụ onye alakụba maọbụ onye Fulani ga-asị n'ala Igbo bụ nke ya. Ịkwafu ọbara na-enweghị ihe o mere, abịa ele mmadụ dị ndụ kee ya agbụ, were mma gbufu ya isi, ihe anyị na-ahụ na-eme na Naịjirịa dịzị ka anyị nọ na oge ahụ ndị mgbu isi na-agagharị, in the dark ages, where it was the survival of the fittest. Anyị jụrụ ajụ na ọ gaghị adị otu ahụ n'ala Igbo. Ọ bụ n'aha Jizọs. Biko onye ọbụla welie olu ya kpọkuo Chineke, si ya kwee ka ogbugbu mmadụ a dị n'ala Igbo maọbụ n'ala ebe Southern Zaria, ebe a na-egbu isi mmadụ, na-agba ụlọ ndị mmadụ ọkụ, na-agba chọọchị ọkụ, ka Chineke bilie buso ndị na-ebuso anyị agha agha, ka ha mara na Chineke anyị dị ndụ n'ezie. Ka anyị were kwuo ohere a, biko nụ onye ọbụla dịka o si dịrị ya, were mkpa gị niile kpọkue Chineke, si ya Chineke biko nyere m aka na mkpa ndị ya, n'ihi na dịka ihu anyị dị iche iche, otu aka mkpa anyị dị iche iche. Ọ dị ndị n'ime anyị mkpa anyị bụ mkpa ego, ka anyị nwee ike kwụọ ụgwọ dịrị anyị, ka anyị nwee ike nyere ndị nọ gburugburu anyị aka. O nwere ndị mkpa anyị bụ mkpa inwe ahụike, Chineke nye anyị ahụike, ka ụkwụrụ aka sie ike anyị ga-eji jere gị ozi. Ka ọbụla bụ mkpa gị, otu ọbụla o si dịrị gị, butere ya Chineke ugbu a, n'ihi na Chineke anyị si na ya nọ n'eluigwe na-anụ ịkwa akwa anyị. Cheta ihe Chineke gwara Moses site n'ebe ahụ ọhịa nta na-agba ọkụ ma ọ repịaghị. Ọ sị, anụwo m olu ịkwa akwa nke ụmụ Izrel bụ ndị m, abịawokwana m inyere ha aka. Taa bụ ụbọchị Chineke na-akpọsa ọrịra nye ndị ekere agbụ, nke mgbe ọ na-akpọsa ọgwụgwọ nsọ nye ndị na-arịa ọrịa, mgbe ọ na-akpọsa ịhụ ụzọ nye ndị isi kpuru. Ụzọ ọbụla o sidere anyị, ka anyị butere ya Chineke, n'ihi na o kwesịrị. Ọ bụ Chineke na-enye aka, ọ bụ Chineke na-agwọ ọrịa, ọ bụ Chineke na-eme mma. Ka anyị kpọkuo ya. Onye-nwe anyị, nụrụ ekpere anyị. Chineke, gị onye nyere anyị amara ugbu a, ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ. Gị onye kwere sị na mgbe mmadụ abụọ maọbụ karịa zukọrọ n'aha gị wee kpọkuo gị, na ị ga-anụ arịrịọ ha. Onye-nwe anyị, biko mezoro anyị echiche na arịrịọ nke ndị ọrụ gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke Onye-nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile ugbu a na mgbe niile. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Onye-nwe anyị gọzie mmadụ niile ndị soro anyị ekpe n'ụbọchị taa. Eji m aka na ukwe niile anyị kwere, ekpere niile anyị kpere, na okwu Chineke anyị nụrụ gbara anyị ume, nye anyị ike anyị ga-eji guzosiere Jizọs ike n'ime izu nke anyị batara n'ime ya taa. Biko cheta na ọ dịghị ụzọ ọbụla anyị si enweta ihe anyị ji edozi ụlọ nsọ Chineke, ihe anyị ji akwụ bils dịrị chọọchị a, ma ọ bụghị site na onyinye nke ụmụ Chineke na-enye. Ọ bụrụ na ị na-ege m ntị, eleghị anya ebughị onye all sense na mbụ, ma okwu Chineke ị na-anụ n'ebe a na-agbago ume, nyere anyị aka. Dere anyị cheki gị, ma ọ bụ zitere anyị ego gị through Zelle. Ị ga-ahụ ebe edesiri anyị otu through Cash App, PayPal, on-realm, mail to us, come here and deposit. Ụzọ ọbụla ọ masịrị gị, were dee ihe ị ga-eji nyere nzukọ anyị aka, ka anyị wee na-aga n'ihu. Oge na-adịghị anya, site na amara Chineke, anyị ga-ezukọkwa n'ebe a wee nye Chineke ekele. Haleluya. Ugbu a anyị ga-anakọ ihe onyinye anyị. Anyị ga na-aga n'ihu site n'aka ihe onyinye site n'ịbụ abụ 212, hymn number 212.
ka anyị kpee ekpere mgbasa. Abụ aha anyị bụrụ n'ikpeazụ ya, ọ sị na ọ bụ onye na-ebuli obe Jizọs, onye na-eme ka ebulie obe Jizọs ka ahụ ya anya, na ọ bụ onye ahụ ga-ekpu okpu eze n'ikpeazụ. Haleluya! Nyere anyị aka, anyị na-arịọ gị Chineke anyị onye kwesịrị ntụkwasị obi, ka anyị bụrụ gị ndị na-ebuli obe Jizọs, ndị na-ebu ha bulie Jizọs, ka enye ya otuto dịrị ya, nye Chineke anyị otuto, ka ọ ga-abụ ma emesịa anyị abụrụ ndị nketa nke alaeze gị, ndị ga-ekpu okpu eze n'ikpeazụ. Anyị na-enye gị ekele, nna nke eluigwe, otu isi dọnyere anyị n'oge ofufe ndụ nke a. Nna, anyị na-arịọ ka okwu gị nke anyị nụrụ, na abụ nke anyị bụrụ, na ihe niile nke anyị kwuru na nke anyị mere bụrụ aja dị nsọ a chọrọ gị, nke ị na-anara nke ọma. Gbaghara amaghị eme anyị niile, gbaghara ekwesịghị ekwesị anyị niile, ma were anyị kwara ngwa ọrụ. Anyị na-echeta ụmụ gị ndị na-eru uju, na ndị na-akwa akwa, na ndị nwere ihe mkpa dịrị ha n'ụzọ dị iche iche. Biko leta ụmụ gị n'aha Jizọs. Anyị na-echeta ezi nwanne anyị nwoke James Nwachukwu, ezi nwanne anyị nwoke, ezinụlọ nwanne anyị nwoke David, na ụmụnne anyị niile ndị na-eru uju n'oge dịka oge a. Chineke, biko anyị na-asị gị kasie ha obi, nye ha amara ịnagide ihe nke mere ha. Kwekwa ka ihe dị mma, ka ebumnobi ụmụ gị n'ebe ndị a lara ala nọ wee mezuo, bụ ibula ahụ ha jee ranye n'ala ala Igbo anyị. Chineke, biko kwee ka ọ dịrị ha otu a, ka amara gị niile wee soro ụmụ gị oke. Gọzie anyị n'ime izuụka nke a, ụmụ gị ndị ga-alaghachi na ụlọ akwụkwọ ha dị iche iche, maọbụ ndị laghachirila ugbu a. Anyị na-arịọ ka ikpuchite ha, ka coronavirus ghara irute onye ọbụla n'ime ha. Ndị ọbụla bụ ndị nkụzi na ndị na-arụ ọrụ n'ụlọ ọgwụ dị iche iche, ma ha bụ dọkịta, ma ha bụ nọọsụ, ma ha bụ ndị na-eje ozi n'ụzọ dị iche iche n'ụlọ ọgwụ, kpuchite ụmụ gị n'aha Jizọs. Ekwela ka ihe ọbụla metụ ha, ka ọ ga-abụ mgbe anyị ga-agbakọ, ya ghara ịbụ ịbịa vusaa coronavirus. Chineke, biko zọwa ndị gị n'ụzọ niile dị iche iche. Nyere anyị aka n'ime izuụka nke a, ka ọ gara anyị nke ọma, ka ọ ga-abụ mgbe anyị ga-ezukọ n'izu na-abịa abịa, ya bụrụ nzukọ nke ọṅụ, nzukọ nke ịhụnanya, nzukọ nke udo, baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke Ọkpara ya Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ka ngọzi nke Chineke onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu, dịnyekwara unu niile ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. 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 Abua ji ga-emechi ofufe nrụkọ ụbọchị taa, abụ 184, hymn number 184.